Ị chọrọ ịgba egwu a? Ị chọrọ inwe ishu? Ị chọrọ ite ogene? Ogene abụrụ nke ndị mgbu. Ị chọrọ ịgba egwu a? Ị chọrọ iti egwu a? Ogene abụrụ nke ndị mgbu. Nwanne kwetegodi ka agbaso olu ga-abịa. Onye pụtụla n'ụtụtụ biko kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ oge adịrọ ọnwụnwụnwụ enwere taịm onye anya anya ụmụ iyo adịghị mmadụ anya n'iru ịkọtọsigoro ilu kpachọrọ ịma ise. Pachorima, isewasigodi. Pachorima, ikotosia fesi. Pachorima, fana yolisa, obazolu fafia. Miyo, ogene boys. Ah. Ị chọrọ ịgba egwu a? Ị chọrọ inwe ishu? Ị chọrọ ite ogene? Ogene abụrụ nke ndị mgbu. Ị chọrọ ịgba egwu a? Ị chọrọ iti egwu a? Ogene abụrụ nke ndị mgbu. Nwanne kwetegodi ka agbaso olu ga-abịa. Onye pụtụla n'ụtụtụ biko kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ oge adịrọ ọnwụnwụnwụ enwere taịm onye anya anya ụmụ iyo adịghị mmadụ anya n'iru ịkọtọsigoro ilu kpachọrọ ịma isewasigodi kpachọrọ ịma ịkọtọsia fesi kpachọrọ ịma ka ọ na-anya olisa ọgbazo olu fafịa. Tagodola n'ụtụtụ kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ. Ụmụ iyo kwụsị imi pụọ n'ụzọ nwanne ejikwa na anyị egwu egwu ife abụ ọlụ ka anyị na-alụ ife abụ ife anyị ji eri nri biko pụọ n'ụzọ osi imi pụọ. I gonna cook, I gonna pick us, I gonna tea, I gonna kumpa. Ukolo wa here. Rapụ ndị onda eji fa na-amacha akakwana tayala ọjị na-apụta. Anyị ka na-edozi ogene mana fa na-anyọzi nkwa. Egwu anyị tiri na township jụọ ama nkwa. Ị chọrọ iwu isi? Ị chọrọ iwu isi? Ị chọrọ iwu isi? Ị chọrọ iwu isi? Nwanne wahie! Ị chọrọ iwu isi? Ị chọrọ iwu isi? Nwanne wahie! Ị chọrọ igba egwu a? Ị chọrọ igba egwu a? Ị chọrọ iti ogene? Ogene abụrụ nke ndị mgbu. Ị chọrọ iwu isi? Nwanne kwetegodi ka agbazuo olu gị afịa. Nwankwọ. Ọkwa nọ nyaa n'ụlọ akụkụ lelere ụmụazị ogele obodo anyị. Ọkwa hụrụ ihe ha mere nya ha achọ iji ego tụkwaa m anya nya. Ero sure na ọwụ ogela ka ha na-eti were levu kpata ụdị ego a. Ọkwa ihe na-ewu n'obodo anyị ya ndị ogene everywhere. Ebe ilu ole ogene bịa palọ ọbụla ilu ole ogene a na-ekwu ndị ogene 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 adọkwa nshọ na ogene mana ọkwa na ogene ka ha ji kpata ego a. Ọ kakwa mma na ịba na ogene ahụ ibi na-etigokwe nyo nwere ihe m nweta njili nke a na-asị ọnwụ na ogene a na-enye ego ka anyị banye. Kedu ka anyị si ya eme wee join? Onye mere na nsogbu anyị anya ọkpa nke ka anyị jegodo ụlọ ụsọ. Onye ga ha biri m ya aka dugoro m na ọka na ọ dọgara akpa na anyị gbuo. Anyị jegodo ya nwedo nwanyị obere karị karị ka anyị na-atụcha. Ọ dịkwa mma. Ka anyị gaa. You are looking good. I could remember way back in school days. You are such a smart boy. My man, I am suffering. Eh? Do you know they told me if I go to Middle Belt that I'm going to make it? I've gone there looking for fortune. The fortune I could not even find. Yeah. Look at me. Look at Iwobi. Nah, you can't say this now. You're looking good. Look at you, my brother. Look at you. Eh? Maduka, on a more serious note, I am suffering. Eh? Look at me now. Look at what I'm putting. Look at I'm putting on slippers. Now, atakolgomo, etipiagom gogo. Put me in your group. Nah. Put me there. I can do anything. I want to have sweet cars like this. Mama, nah, do well. See, I'm suffering. You need to help me. Allow me belong to your group. Eh? Hey, man, eh? Oh, ogena inako. Eh? I am men ogena. We have elevated to a professional level. We have watched music on air up and down. It goes in. Nah, eh? Why are you talking as if you don't know me? See, even if I don't know how to play the ogene, eh? I will learn. At the end of the day, if I don't learn how to play, then I'll start. I will be the money picker. I'll be picking money for you people. At least they can happen. I go and I'm money. I can't bananka. Hold it. Taranko, taranko, tajobi, tajobi. It's not. Oh. Huh? It's an odimotara. Go man. Drive this type of car. Huh? Were ke machi akwa. Na nke a Ebe nke a si pụta. Eh? Eh. Nsi ọbọgwụ. Hey! Eh? Mmadụ ka! Bịa ka anyị ṅụọ mmanya first. Ka anyị ṅụọ mmanya. Ebe nke a si na ịmọkwa ihe mere m na. Gịnị ka gịnị? Onye nke o. Eh? Ebe nke a si pụta. Na-aṅụ mmanya. Ihe adịgo mma. Eh? Ihe adịgo mma. See that your group. I must belong to it. I must. You dey tinye ogene. Huh? You dey tinye If ogene. I don't know how to tea, I will start picking the money now. I'll start picking the money. At least something will be coming out. Na body sing ahụ mmanya. Na aṅụ mmanya. I go drink this. Ya mmanya ike. Ada ada iyo. Ada ada. Bịa bịa. Ama m na ite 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 mmanụ ọṅụ na ọ dị ka ọ dị. Ha na onwe bụ onye jere ebe ahụ. Obi m. Ụtọ m. Ụtọ m. Kedu n'otu ahụ? Are you jealous? Ma m dị jealous. Yeah. Adịkwa m jealous. Maka na mmadụ nwa anwa jee ebe ahụ anyị enwe ishu. Ọkwa anyị enwe ezigbo ishu. Ụtọ m. Nwoke eruru like that. Ịma na ọsọsọ gị bụ nwoke na-enye m obi ụtọ. Sọ gị bụ ezigbo enyi m. Anụ ọsọ gị bụ ihe na-eme mmie. Asịkwa asịkwa amamla na-apịa gị ara asịkị. Pịa gị ebe ị na-alaiki ya. Ada ada. Obi m. Ụtọ m. Ụtọ m. Ụtọ m onwe ihe nsị ka m gwa gị. Ke ya? Ụtọ m. Ụtọ m asị m ka ihe ọnụ ga-ego. Ka inye m ego ka m ji ime n'isi. Ka m chi ngotekwuo akwa chenjikwuo ka ụmụ agbọghọ ibe m. Ka ọ na-enyere ala ike ya. Ọ bụ eziokwu. M ga-alaiki ya. Nwa nsogbu adọrọ. Ka gwa ma ya ịma ife mere na ejiro m ezigbo ego ebe a. Ị ga-eji 20,000 na wee neta onwe gị anya. Dozie onwe gị. Obi m. Ifugodi, ifugodi, ifugodi. Ngwa, tinye m ya ebe a. Tinye m ya ebe a. Do baby. Kedu onye bụ onye a isi na moto ya lituo? Gịnị ya nọ na ilo? I nwekwuru ọzọ ifele. Una na-amị ọnụ. Kedu ebe onye ahụ? Enyi m. Enyi gị? Enyi mmụọ ka enyi mmadụ? Enyi m nwoke. Dumebi. I nwekwuru ọzọ nsọpụrụ? I nwere ọzọ respect? Ị nọ n'iru m. Mepee ọnụ iji eli ji iji eli ede. Si m na enyi gị nwoke. Si m na enyi gị nwoke. Ifele ada eme gị. Ilofugo ọzụzụ enye gị. Enyi gị nwoke. Onye na-akpọ enyi gị nwoke. Arụ one ka gị na ya yibago? Nwanne m, ka esi ka isi ajụzikwu m ele ekwanụ. Aka bụzikwanụ m ụmụazị. Ele elewakwa gị ọnụ. Ịmakwa ihe? Ọ bụrụ na imechiri ọnụ, nwere aka mụọ pụ gị ntị. Anụ ọfịa. Pụta ebe ọsọ. Anụ ọfịa. Maka na njebe olu oyibo, njebezi olu oyibo, iwe fịa asị ohele. Ị na-apịtọgharị wit ụmụ elele ele a juru obodo a. Na-agwasị gị okwu, ị na-asị m ele, ele. Anụ ọfịa gị na ya na-ayị, anụ ọfịa drọpụ gị na moto, kedu ihe ọ na-alụ? O tego n'aka mụ na ya na-abido oyibo. Anọ na-enyere m aka emechi ụmụ ibe gasị. Dumebi. Ọ na-enyere gị aka eme ụmụ ife gasị. So o tego ọlịba ga enu na-alitu n'ụna. Egwu ada atụ gị, iwe mepee ọnụ na-agwa m ya. Edumebi, nekwa ya ka m gwa gị. Ọkwa ịfụ n'ụna, itutu ime mkpuke mgbuo gị. Itutu ime mkpuke n'ụna mgbuo gị, mgbuo gị mgbunye gị anya. Anụ ọfịa. Anyị na-akwa eme nke ahụ. Unu ada eme gịnị? Ị na-atụ m ya nụ. Seba, pụọ isi. Mami! Mama, ihe adịgo mma. Ihe adịgo mma. Unbelievable. It's unbelievable, Mama. Maduka, eh? I don't still understand how you bought this car. It was what? Listen, you told me that I should go and work hard, like my mates, build houses, marry wife, HR grandchildren. I will give you grandchildren now because I have too much money. Mama, I told you. Akaraka. Good luck. I told you this Ogene music that I'm playing is God's gift. Allow me to go international. And Mama, I have gone international. We watch this music and it's selling everywhere. The music, hot cake. Osadeba, Oliver De Coque, Bright Chimezie, Mahane. Eh? It's nothing to compare to this kind of what I have now. Mama, we watch the music and the music is selling so fast. Don't worry. Eh? Everything is settled. Believe me. Maduka. Mama. Whatever it is, eh? Just bear in mind that what goes around comes around. Hmm? Yes, Mama. You also think of having a wife, not only car. Mama, you know. I know you will go there. I'm a nigga, got there. Eh? Mama, Mama, let me bless you. Mama, let me bless you. Let me bless you, Mama. Let me bless you. Mama, Mama, no one. Mama, Mama, this is the kind of money that your son has now. Nsiopo. Hey! We were going to I didn't kill any chuku. Eh? We didn't go any motor. Eh? Hey! Okay, Kero. Moton, everything with the nsogbu ọbụla. Ise! Ihe ọma ka moto nje na-ewetere gị. Ise! Ihe ọma na-eme ihe ọma. Eh? Na mbini edugokwen. Ana m asị na ihu ọma abịagworo gị. Ise! Ije na-aga n'ihu. Ndị iro gị ama ezuru n'ụzọ. Ise! Ị ga-akacha ndị ọgbọ wuru niile. Ise na ise! Ise na ise! O dokwe m anya na ọ egwu ogene bụ akara aka gị. Ị ga-akụkọta egwu ogene na-aga na nwee nsogbu adụ ahụ. My destiny. Enye gwu support. Gaba n'ihu. Hey! Hey! Joy! Nga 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 nga. Eh, dikpa m. My destiny. Joy! Ah! Ndabo! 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 Daluride, daluride. Hey! Eh, Chinwe. What kind of what you be? I Officer, oh yeah. Madam Yoli Yoli, iwu jiri maka izu ụzọ aghụghọ napụta Bolingo ego. Onye isi anyị sị bịa kpọta gị. Chief, asị m ifele megbuo oyi. Chief, yo! Ịgbago loss. Asị m ịgbago loss. O nwere ife iji ịgba aka. N'ime ka ngwa unu, achọkwa m ịma ebe unu si na ebe unu na-eje na nke unu na-akwadekwere ịbịa. Ife m na-ekwu bụ na ọ ga-eme unu ncha niile vom n'anya maka na esoro unu tụọ na police station ebe a afụ Madam Yoli Yoli. Onye a na-afụ ọzọ bụ na shed ma. Madam Yoli Yoli ọ ga-adọrọ biko ka anyị gaba DPO bụ nwanne gị ọ bụ di gị ọ bụ enyi gị nwoke ka anyị goli lụọ ife ezila anyị ọ dọpụ nkịtị nataba. Mbụrụ nke Eliza bụrụ nke ọkwa ịhụrụ okwu a o rugo ebe ọ ga-abanye ego. Okwu a erugo ebe ọ ga-eri ego. Ka m gwa gị, ịchọ anyị ji na-enye gị, Ịchọ Inspector General of Police ewere m ego nye gị ya. Aga m agwa gị na ọnwụ ife karịrị ego, na ọnwụ ife karịrị naira. Ọ ga-eme n'anya ha. Chief cheka ngwa gị, okwu emebekwa n'ebe a. Aga m adọtị okwu emebe n'ebe a. Ọfịsa nata ya kii ka anyị si ebe a pụọ. Nye m kii ụgbọala ọsọ. Aga m agwa nye m kii ụgbọala. Nwoke tụpụ kii na ọ dịkwa nwere nsọpụrụ. Mana tụsakwa nwa m okwu ọsọ. Bịa nwoke m anaghị atọ atụkpọrọ onwe polisi Eliza. Mana otu isi amasị nwa m aka. Nwoke nwaanyị. Bịa ka m gwa ya ọmebe ebe a. Chief ọmebe ebe a. Ọmebe, don't touch me. Fool. Police, they are my customers. Everything no in order. Gentlemen, just smell me in the kitchen. I attend my customers. Police Eliza came. Na ọ na-afụ Onye adịba. Agbazu afịa mbụbụ onwe m oriental. Nna. Agwọ nọ n'akịrịka. Agwọ nọ n'akịrịka. Ọkwọ ndị eke bịa na nke igwe nwanyị. Ọkọrọ mmadụ niile nọ ebe ahụ. Gbamukwula eze. Gịnị mere? Na ndị eke a na-agwụkwa ofe o. Ka m bịa, onwe ife afụ da uwe. Na ife onye gwara m na onye kpara agwa bụkwa chief. Chief gotere nwaanyị ife moto. Chief kpọtalụ ndị eke abịa mee igwe nwaanyị na nwa arrest. Igwe nwaanyị karịrị ihe a na-eme. Ọkwụ na okwu o kotere ọ karịrị ya, ọ ga-apụta. Ọ ya mere ji mapụ m obi echekwa m ezigbote ihe mee. Ọ ga-apụta ihe a akamụ case. Abụrụ ka m dịkwa ahụ. Ọnne. So ife na-agwa m na abụ na igwe nwaanyị na nwaanyị ife nagodo n'ime. Maka chuks. Maka chuks. Na chief na-amakwa owo. Ogozie moto nso. Nna nke nna gị nna ọ makwara ndị akam owo. Ọ mara ndị ezigbo kam. Rapụ anụmanụ anụ mpam. Ogozie ndị akam na trailer. Ọ na-adọga ego na moto. Eh? Dekwe na chief emere na ọgọ na-achọ continuity. Now eze nwaanyị ga-apụta. Ọ ga-apụta na case a. Chief, biko o nwere ihe m chọrọ ịyọ gị. I nee anya okwu a na-ekwu ugbu abụrụ ọ bụrụ okwu ekwesịrị iji bịa n'ụlọ ndị uwe ojii chacha. Ana m ayọ ịmara etu a isi bịa jiri nnọọ nwa ka unu jee n'akụkụ hazie okwu a kpaa nkata dịka asị n'unu bụ ezinụlọ. Biko ka okwu a kwuo okwukwu. Biko achọrọ m ọdụrụ m na ntị. Biko. Dibịa, ana m agwa gị ka ị mata na nwaanyị a na ada ya nwaanyị bụ ndị oshi. Ha na-ezu oshi si na ha mepere restaurant and bar ji aghụghọ na-anachi ndị mmadụ ihe ha were. Ị n'ebe a na-agwa m sị anyị n'akụkụ dozie. Gịnị ka anyị na-edozi n'akụkụ? Chief, ifele mekpuo ya. Asị m ifele mekpuo ya ya na-aba dị n'isi agadi na-agwọ ofe. N'igodu ka ọ dị. Dịka maka obele okwu a dịrị gị na nwaanyị a nwatakịrị nya anyị mụtara ọgbọ ya ụzọ ili ka iji kpọrọ mụ na ya na-abịa n'iru DPO ịbịa kọ eli. Nkwa nwere ifele. Amụrụ m n'iriro nwoke ife eji nwoke eme. Isigbu onwe gị. Onye oshi ka ị bụ. Ịbụ onye oshi gị na ada gị nwaanyị bụ ndị oshi. Gịnị ka ị na-akọ nwa nke m mụrụ ya ahụ? O yiri m mụrụ ya mma onye ọ bụ? DPO, ihe m jiri bịa ebe a wụ ka ị napụtara m ụgbọala m ha bịara buru ebe m dọtere ya na ego m niile ha jiri aghọ zuru n'oshi. Ọ ihe jiri bịa. Chief kwuo n'eziokwu, kwuo n'ihe mere eme. DPO, ịma nke bụ eziokwu na nwoke a na-akpọ Chief Bolingo na-achọ ịwa m ngara. By force. Agwara m. Ọ gwa bụ ihe niile ahụ. Biko, ife a bụ ụlọ ndị uwe ojii. Chief, ọ maka na ọ dị mmadụ gị ka m ji gba nkịta isiri etu a na-ekwu okwu a. Agwago m gị na okwu a ya bụ okwu nwoke na nwoke. Agwago m gị na okwu a ifere na-eme m. Biko jirinụ nwayọọ mara etu unu si wee je hazie okwu a. Biko ọ bụrụ okwu ekwesịrị iji bịa ebe a. DPO, DPO, ihe a ka ị na-akọ ya otu a ka isi gharịpụ m okwu m wetara ụka idozie Ị na-egwugharị m dịka mgbe ọsa na ụzọ na-esite n'osisi awụfe n'osisi. Ee, amarago m ebe iche. Ngwa, kpọrọ jee. Gị na ha meziri. N'ezie na onye na-ekwu okwu. Nkịta gọvanọ. Bịa biko Madam Yori biko na-eme anya. Biko unu n'anya onwe ka chief si eme. Ama m nụnụ, ma m onye ala. Ihe niile unu ga-agba mbọ jee erelease gị unu. Biko jee Biko DPO biko ka njugodi ke maka moto anyị. Ihe gbasara moto ahụ jegodunu ka unu jee hazie onwe mgbe unu mesịa. Unu mesịa. O digodulu m afọ otu si wee ree ụlọ n'okwu a. Otu anyị si wee ka okwu a dị mma. Nalụ m aka. Ezigbo mmadụ DPO onye nke anyị. Emesịa ka m zitere ya ozi. Aga m etinyere ya n'ọmalịcha envelope. O rue ya aka. Mommy, yo, yo, yo. DPO, thank you. Igwe nwanyị. Igwe nwanyị. Ada ije gamba. A bịara ka jikere. Eze afọ nsị a na-emetụta ụgaga. Kedu ihe ị chọrọ ka eme? Just kwuo. Hapụ na onye a na-akali m n'okwu nkote elu. Kedu ife ọ? Kedu ga-eme onye a? Ọ na-eso n'ife itozu ife ọfẹ. Okwu a adị gbọdọ n'aka ya. Aga m edebe onye a n'oche ọ ga-anọ n'obodo a. Onwe afa nwere afa. Mmee n'ife mmesi anya ụzọ n'ọbụ lụzọ afịa. Ome lụzọra dị ife mmeli ya atọ na ndụ ya niile. Na chief agwụgwọ ofe ofe ka ọgwọ. Ihe nọgidozi gwọbọ ofe ọ gị tele ofe. Chief agwụgwọ ofe. Mmeji na ndị oyi isi ala afọ nwa na-aka ntu abụrụ na ime. Awapụ ya o. Ọsọ iji ego. Ofilu na-akpata gị ego. Ofilu na-akpata gị ụgwọ, ọ tara ugo nwaanyị. Ọ gwara m bigo nwaanyị. Onye nwere onye nwere ebe o si apụta ụla. Onwe ya ma afịa n'obodo a. Onwe ya nọ. Aga m edebi ya ọrụ ọchọ ọ ga-eji nọdụ anyị. Aga m akpọtụ ya n'ihu DPO, akpọtọsịrị m ya nwere afa. DPO wele emeli ife egwule egwu. Ụlọ na-abịa ịwụ m n'anị, ntị ya n'anị. Odogwu! Odogwu nwanyị. Aja enwe isu. Aja enwe isu. Enwe isu. Ihe ọ na-ekwu n'elu gị. Eze nwanyị. Akatamkpo. Igwe nwanyị. Ụmụ iyo bịara ka anyị kpaa nkata. Nne m, jikere malite ndị anyị siri m nri na-eme n'azụ ụlọ. Tielu fa anyị na mmiri. Igwe nwanyị, anyị bịara ka ị haziri anyị ụmụ agidi anyị ji aga morning mass. Ịma na mmanya eji ya eme ihe eji eme ihe ọ wee ṅụ ya aṅụ na ụmụ iyo ọ wee ṅụ mmanya. Kedu ihe ọzọ eji mmanya eme? Ọ wee ṅụ ya aṅụ. Ọ maka nke a enwere nsogbu ma Anọpụta agwọ Udo dị. Ife adịgo mma. Obodo ekwelugo. Chifu banya. Onye nke a etefugo m ya ka ofe ebe na ka e wee rie nri. Onye a na-emere ọgụ ọ na-atụ extension. Ọcha gị ba. Chief Ogewa. Onye eme gị gbaghara. Biko, iji Chukwu bi n'igwe ayọ gị. Biko, gbaghara m. Chief, ngwa. Ngwa ka anyị dozie. Chief, biko, Chief, biko. Ha bụ n'ụbọchị nta ka a chụrụ n'Owere nchi. Ọgba ọsọ adịghị agbalaghị iwe ya ọnwụnwa. Ma m ka anyị siri bidoro mana achọpụtara m na ịbụ onye aka na onye wayo. A ga-edozi ka m were tụgodo ego nke m kwụrụ akwụ m mefuru n'isi gị. Nwoke m tụgharịa nwa. Tụgharịa nwa a ka m mee ihe. Tụgharịa nwa. Jisie ike o. Chere, enyekwala onwe gị nsogbu. Jisie ike. Ah, ọ ga-aba. Ọ ga-abanye. Ọ ga-aba. Ọ ga-aba. Ọ ga-aba. Ọ ga-aba. Ah! Ah! Ọba! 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 Ah! A na-emetụ gị? Ọ na-atọ m ụfụ. Ah! Ọ ga-aba! Ọ ga-aba! Ọ ga-aba! Ọ ga-aba! Ọ banye! Ọ banye! Ọ ba! Ọ banye! Jisie ike nwatakịrị! Jisie ike! Ah! Ọ bago! Ah! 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 Nwaada mara mma. Ihe a na-ekwunu. A sị wuru gị ọma gị mee ije. Ah! Ewe! Ah! Ọ dọrọkwa ofele. Ngwa, boys. Gbanị ya together. Isi mmebe. Ka ị mara na onwe ihe m jizi gị kwarụ. Asị m, ha gbaa gị agbara agba ka ọ kaa gị aka n'ahụ. Chief isi mme. Isi mme. Right away. Emene. O jugo m ahụ chere ji ya nwayọ ị ga-eme. Ozugbo ọ kaa ya aka n'ahụ. Ọ na-atọkwa ya ụtọ. Ọ na-atọ ya. Ọ na-atọ ya ụtọ. Nye m nye m nye m. Jee wụọ ya igwe. Chi emene. Okorobịa pụta gị ilo, nke a bụkwa isi ndị ntukwu. Agbọghọbịa baa n'ụlọ, na-ekwu m ihe ka n'ọsọ mpe n'ọsọ mpa. Awa nwe obodo a ebugharị egwu, ebugharị ọnọdụ, ebugharị egwu, ebugharị ọnọdụ. Fa ga-eti egwu, obodo ga-ekwelu. N'ebe ubi yo gbasalụ. Ụmụ iyo pụọ, ụmụ iyo bata, ụmụ iyo jee ife, ụmụ iyo nata abịa. N'owuwu, ife niile ndalụ andalụ. N'oya ya ya ya, ife niile ndalụ andalụ. Ụmụ iyo kụba okene, obodo agbaba ya agbaba. Fapụsị akụzi okene niile, obodo yaba yaba. Ọkwa ebugharị egwu, ebugharị ọnọdụ, ebugharị egwu, ebugharị ọnọdụ. Fa ga-eti egwu, fa ga-agba afịa. N'owuwu, n'ebe ubi yo gbasara. Ụmụ ihe ojezi afịa nnata, mmemme ga-emelele. Ụmụ ihe ojezi ife nnata, a ga-eli oriri. Ịmanụ dị wee, ọntọ ango 30. Ọkwa yori yori wee, emesịa ka iwe dị ya. Ụmụ ihe, ụmụ ihe, ụmụ ihe, ụmụ ihe, ụmụ ihe. Ebugharị egwu, guys alachaba aka, guys etibago.